Welcome. I am a tago. Okay. Ke kwanu onye m si gị kpọtara m? Onye isi m ga-akpọta gị dị. Ọ ga-aghọta m. Kee ya. Lekwa onye isi m ga-akpọta gị na-ajụ m ka ị na-ahụ ọkwa ụzọ. Oga, onye m si gị kpọtara m nwa ọmarịcha. Ọ bụ nwoke ibe m ka m si gị kpọtara m. Onye oyirigo nwoke ị na-ahụkwa ụzọ. Ị na-elerukwa anya. Isi m ga-akpọtara gị nwa mgbe m pụga gị nyere m foto. Ọkwa nọmba ka ị nyere m sị m gara nga m kpọọ nọmba. M kpọọ ya onye nwe onye pikiri ya. Ọ ga-achọkwa m ihe ahụ now. Ọ ga-achọkwa m that thing again. I don't want that nonsense here now. Ọ ta ka ị na-eche emekarị mgbe ụlọ m bịa na họteelụ a. Ihe m gwara gị ka ị mere m gaa kpọtara m nwa nwaanyị m gwara gị. Nwa nwaanyị m hụrụ na Instagram m gwara gị sị gị kpọtara m. Ọga nwa nwaanyị hụrụ na Instagram sị m kpọtara gị. M agaala m na Instagram were nọmba i jiri kpọọ m. Ọ wụ onye awa onye i nyere m nọmba ya. Onye mazikwa ma gụ na onwe gị lerukwuru anya ihe awa onye si m kpọtara gị. Akpọtakwala m ya gị nọ ga-etiwa shishi. Cherekwa. Nna ka ị na-akọwa dị sef. Ọmụ bụ nwa ọma ha na pekiwa ya na Instagram. Ọmụ pekiwa ya na ị na-afụ my day. Peki gịnị? Ọmụ peki gị na I love you since abalị ụnyaahụ. Oh. Okay, iji ihe na Instagram a George, ihe na social media a George real life. Ị ma na onye na-ejigoro ojii eme ndị ochie eme gị ọdịzie nwe ụdị ka apụ ejiri arụ ọrụ ebe a. Oh. So ị ka ji nke a George. Bịa ka nga waya gị biko. Waya onye? Ọsị isi waya onye? Ijikwu ọ ga-enye m sị gị kpọta m nwa mara mma. Onye anya, onye onwere ara, onye onwere ukwu. Ọ ga-ahapụdala m nwere ana m nwere ukwu laka ọ gwara gị Ụmụ na-afụ ebe a na-abịa na social media ihe dị na a na-arụ ya arụ. A na-arụ ya arụ efugoro onye dị ojii na real life gị banye social media na-enwu na-acha ihe eji edisivu ndị mmadụ mana ọfọ ndị dị wise ọ bụrụ ụdị mmadụ gị ọma m ihe na nga akọ ka onye gbuwara isi kpọ nwatakịrị ụgwọ biko na nwere acha m ka m pụọ ebe biko ụgwọ gịnị gwa chere ka m chọọ enwe ihe mara gị mere Duke, transfer my money, I beg. If you don't like me, can you all never na men ga no kwa here. Oga, lee anya ebe a. Lee anya ebe a. Lee anya ebe a. Na-ele onye a. Onye hụrụ ebe a ka o nwere ukwu. Ọga ihe onye ukwu ugbo a na-awa ụmụ nwaanyị nwere otu na-esi apakeji enwere onye ga-enwe afọ otu ịtọghechie ya afọ eje kasịa ụfọdụ ma ya were ebele etinye ya ihe onye anyị n'ime oyi isisi ya ukwu apụtakwa otu ọ dị sị gị hapụ ekwuli ihe apụ a na-eji arụ ihe ọrụ ihe niile ndị a nọcha n'ime ya hapụ gị ihe bụ ihe arụrụ arụ ekwewuli ihe ụwa disivu gị ọ gaghị awụ ihe m sị gị kpọtara m ọ gaghị awụ ihe si m kpọtara ihe mere ọ da awụ ihe m ọwụ ihe m hụga ọwụ ihe m hụga biko eweniwe ọ ga nwoke ọcha biko butuo setụrụ ma ọ bụgo na like ka m nwaba onwe ihe mana gị mere ọga ihe ala setụrụ m ka m nwa awaba enwe ka o si eme gị n'isi ịmakwa ebe isi kpọta nwunye akpọ kpọlakwa ya ebe ahụ ọ gaghị awụ onye ibu ukwu ole ewu ibu ukwu ole ihe na-eti mgba onye mere ọda ọ gị bugo m ibugo 3 days and then ede so ihe setụrụ m na lee m agwa gị ihe mana gị gwuru egwu my business egwu ọwụ ọkụ nọ I need to play with my business o setụrụ m ka nwa ya efo nwa gị isi o ọ ga-eweliwe ka m jụọ gị ewekweliwe ka m jụọ gị peki waya onwe ihe mana gị mere nenu m ego m fọ mmeye ndị ara n'ebe a ọ mmeye ndị ara ka ama ka o si adị maka na ncheka si bịa ebe a nna chima gị na-enwe ofu ihe o oge chegori na ndị amakwa ka m si kpedo ọkụ na problem ị na-adị etige m n'ime ya lekwa onye kpọrọ gị ọkụ na problem ị na-adị eti m ụgwọ gị nwere onwe gị akparịsị n'onwe gị ndị mmadụ na-ege ntị mma gbasa gị isi nye m ego m oke nye m ego m ọsọ igbo onye ori tụrụ gị my money onwekwa ihe mana gị mere o mana gị my money nye m ya tiga account nọmba gị onu nke adịkwara otu a otu a ka ị na-esi akparịgharị m hịa mgbe ọbụla m bịara Spanish otu a ka ị ga-esi na-eme m asa nwa dị ka mme na-azụcha m azụ n'Instagram bịa nsị nnu o nwere nwoke ọcha ma mmadụ na onye mgbu ka m na-abịa itiri alụ onye ọbụla mara mma n'Instagram nwere onye ga-abanye n'Instagram na amadụ m ọsọ ya wụrụ onye isi esendịarala m gị ego gị na oke ịbụ ezigbo mmadụ dịka mmadụ ike na ala onye nọ na family ọnụ gba ike iji wee anyị nọmba m dị ha anyị ga na-arụ ihe ala ike ụmụ enwere m ya nwe gịnị onye a nwee gịnị onwe m kwuo onwe ara na-ekwute chapa nsụ ka nwoke ọ ka na-agakwa ka nwoke ọsị m buru ụlọ akpụ ị ga na-respekt onwe gị o kee nke nwere ebe m na-aga ọkụ ịrụ ihe na-adị eme na họteelụ a mgbe ụlọ m bịara na họteelụ otu ka ị ga na-edisgresi arị m mgbọ shuga mọmị m bịa otu ka ị ga-esi na-akparị m mgbọrọ nwa m ji eri ọrụ taa na ịkpọrọla bita kola gị bịa ọkwa ịkpọrọla bita kola bịa
ọ bụ iri ọwa ikwudo ụgwọ ọ ga biko kwọ m ụgwọ moto m gara aga kwọtara gị mmadụ na mika na-atịkasịrị anya ọ ga-ejikwala m egwu ma ka enwekwa ụgwọ m na-akwụ gị gakwa ga-ajụrụ ajụjụ ma dịkwa m ezizi ezu buke m jeme gị ọsịsọ nye m 10,000 naira m ji gaga butere ọ ga ihe mere ọdọ ihe kpọtara m ele nọmba inye m mgbe pụga na akwa ijiri m foto ọkwa ihe nye m nọmba sị m gara mkpọ onye mpụ ọkpọ ya bụ onye pikiri kọl ya baiga so for your mind now otu iru ugbu a dịba ha ka dụtara this modern age ihe nọ na social media ka na-edisive gị so social media akụzibehara gị dat na wụrụ ihe niile mara mma machara mma na social media na nwere onye nọ na social media na-amadụ ma ọ bụrụ onye isi ma onye ngwụrọ ọ ga-apakeji onwe ya weta ịga na social media enweghị onye hụrụ na-eselebreti Therefor nwegoro onye nwepụta na social media tiga mgbe ọ na-ata ahụhụ na ụdụ mgbe ọ mekogoro ya gị hụ nwa agbọghọ epentiri ihu tiga ya gị kelie o nwere ukwu ihe ndị anyị na-ejicha app arụ ya so don't be deceived by what you see on social media kwụọ m ụgwọ biko ọ ga nkwụ ọgwụ ụgwọ a ọ bụrụ na nwa agwa were ego m nye gị ka m gbara ọtọ saa ahụ ọga maka a ga-asa gị ahụ n'ozu taa ị ga-ama na nwa onye ara ahụ mmike ọ ka ị ga-ama na nwa onye ara ndị ọgbọ onye ara ị ga-ama na nwa onye ara ara ga-ele mgbe obido ara 1 year ọnwa ayịwala ara 20 years ọ ga-ahapụ m ka m si ebe a pụọ ọnụ m elele gị lee nwa m sị gị kpọtara m nwa nwere ukwu onye nke o nwere ara nwunye gbasara gị nwunye gbasakwara gị nwere ihe gbasara m na ụdị m na gị chaatị ụdị m gị na-aga na soshal midia eti ihe na-etu gị ha gị nye m ego m ọ ga-ahapụ m ka m si ebe a nye m pụọ ego m ịchọ ịma ihe ọ na-agị ga-eme ị ga-ama na mụ agwụ onye ara ọkwa ịchọ ịma ihe m ga-eme ị ga-ama na mụ agwụ onye ara kem na ị ga-ama na mụ agwụ onye ara ọkwa ịchọ ịma ma nwa onye ara ị ga-ama na nwa onye ara na ọkwa ịchọ ịma ma nwa onye ara ọ dị ị ga-ama na nwa onye ara ọ dị ị ga-ama na nwa onye ara ahụ ọ dị nwa ego m na-enye gị mụ na gị ga-enwe problem mụ na gị ga-enwe problem ọ ga-ama na gị ga-enwe ndakwa fụgọ o ọ ga buto m ihe mere ọ ga-awụ ihe